o ife anyị bulu wee bịa tata maka na Enuani niile onye agbagwoju na ya anya ife agbagwoju anya bụ culture, tradition, asụsụ asụkwọ, asụsụ asụna. Abam anyị jegide banụ na onwe obu akpọ Ugbodu. And Ugbodu dị na Anambra North Local Government of Delta State, ya ka Ugbodu dị. Abam nọ na ndị Ugbodu asụ Yoruba. Ọbadị anyị ọnụ si naanị ke onye bụ onye Enuani, onye Ani ọcha ga-esi na asụ Yoruba. Abasị mba na ya achọpụcha ife menu eji asụ Yoruba, wa asụ Enuani ba na asụ Yoruba. Ya ka anyị nọ sị ka anyị bọchaka mene ojista anyị ba wee wepụcha onye omenani, onye isi omenani, onye mara omenani si ya gwa ka ife meni o ji bụ na wee sụwa Enuani asụwa wee Yoruba. Ihe anọzi onye Enuani na-aza arụ nke banke ọla anyị ba sị ka anyị chọpụcha ife meni so anyị ba kpụa Mr. Daddy mekene yo amana mekene we kene ndị Ugbodu bata ya ekene aje eze n'Ugbodu okay ihe ekene na anyị ndị Enuani ekiri na anyị ekene ọbụla ịmara we ekene na Enuani ka ikene we ogbuefi no daalụ biko achọ nke ịgwa wafai na bisi bịa na Delta State kowe mari. Okay. Afam bụ Dr. Felix Okafor Ikade na Ologoza quarter in Ugbodu Kingdom. Ugbodu, amasị n'Ugbodu na Delta State, that is Enuani. One local government called Delta State. Anyocha ka bụ North. Okay, Anyocha North. Okay. Yeah, Delta State. Okay, daalụ sa daalụ ka isi bịa ya nọ ya na anyị tata. Chukwu ya gọzie. O nwe ofu ajụjụ nchọ ịjụ ni na Ugbodu, anụ nsị n'Ugbodu bụ wasụ ọnụ na-abịa mana mbụ eziokwu dọ. Anụ m si na ndị Ugbodu asụ because we are living in the midst of Anyocha North. Okay. So we have to learn how to speak. We learn it how to speak Anyocha North. That is Delta Igbo. But we have our own language, which they call Olukumi. Okay. We are from Yoruba land, according to our forefathers' history. Okay. Ọ ga-adịle ihe mma bros, ọ ga-adịle ihe mma ị ga-adị isi ga-eche ife a ga-esi ka anyị jụọ anyị bikos na anyị ma na ịbụ onye gbagoniteni ya ka anyị ga-esi ka anyị jụọ anyị ajụjụ anyị chọrọ ịma maka na imirikiti ndị Enuani na-asị na ndị Ugbodu nụa na-asụ Yoruba ya ka anyị ga-esi ka anyị jụkada anyị ka ịkwa ka anyị bee Ugbodu si wee bịa ya ka anyị chee ma anyị nisa. Ise. Ugbodu. See, Ani Yoruba, that is in Ondo State. Okay. They came from Akure. Okay. In Ondo State. We have 4 quarters in Ugbodu. Okay. 3 quarters that 3 quarters make up Ugbodu. The 4th one came last, according to history, which is Ologoza quarter. Okay. That Ologoza quarter make up 2 families. One family is from Owo. Okay. Another family from Akoko in the same Ondo State. Okay. So Ugbodu, another place. So one problem one way during those days, Sarah and Ebuwe. And they have brothers because they are the same states in Akoko and Owo. So they now invite those warriors from Akoko and Owo to help them conquer the war.
Then after the war, because the two headmen from Owanakoko, they are prince from their place. After the war, then the Obi of Ugodu then say no, they cannot go, that the war may later come back. And it will be worse than the way it is before. They should stay with him. Then the two princes say no, they cannot be under another person to serve another person. It's okay. That is when they enter gentleman agreement. Then no written note. So you people will be having your own king, serving yourself. Then in that Ogoza, we have about 5 families that serve the Oloza of Ogoza, while the other 3 quarters serve the Obi Oloza of Ugodu. The Ogoza don't pay homage to be of Ugodu. That's why in Ugodu we have 2 Ozuale. We call it Ozuale, but Anyocha not call it Ihuani. Yeah. Okay. Yes. If you go to other places, he said who have 1 Ihuani. Ojugo have 1 Ihuani. Other places like that, but it's only Ugodu that have 2 Ihuani because they have 2 kings. Okay. And the overall king is the Obi Oloza of Ugodu. Okay. That is the overall. So that is how they come to. That is how Ugodu become to an existence. Okay. They now share the title after the 2 Ihuani. The Obi of Ugodu, when the first day they peg the 2 Ihuani, if the Obi of Ugodu won't peg his own, the Oloza of Ogoza will place hand on his shoulder. He will peg it. Then when they want to peg Ologoza own, the Obi of Ugodu will place hand on his shoulder to peg his own. But right from them, if they want to start their annual festivals, that is Imifafo. Then the Obi of Ugodu, if you want to serve his own Ihuane, he will bring goat. After prayer, while cutting the neck of the goat, the Oloza of Ogoza will place hands on his shoulder. He will cut the goat. Then after, they cut the hands of the goat. They give the Oloza of Ogoza 1. While the Obi of Ugodu will take 1 leg and the head. Then in the chain, we share the remaining 1. After 5 days, the Oloza of Ogoza will carry his own goat to the Ihuani of Ogoza. That is Alirare. We call it Alirare. Then after prayer, if you want to cut the neck, the Obi of Ugodu will place hands on his shoulder. He will conduct the same thing. God bless you, sir. Okay, sir. Like all these things that you have explained now, and if I can pick 1 or 2 inside, it's like now in Ugodu, there are some people that bear Igbo name and some people that bear Yoruba name. So some part of Ugodu, they are Enuani people, and the other part are Yoruba. No part. All the whole Ugodu, we are under Enuani. Wasina Boye Biko Waje. Yes. Okay. So we don't hear now. Even Yoruba people can't carry war come to Aniocha now. We will run back say no. We have to fight for Aniocha because we are now belong to Aniocha. Thank you. Okay. I want to know, sir, which language now are you speaking in Ugodu? Ugodu. Is it Enuani or Yoruba? That Olukumi is from Yoruba land. We speak like Yorubas. Okay. Okay. You speak like Yorubas. Yes. That is very interesting. Go to our place now, we know that you don't understand our language. We speak Enuani to you. We speak together. Okay. Wow. Okay. Wow. So you will speak Enuani and you will speak Yoruba. If somebody that don't understand Yoruba, you will not speak Enuani to the person. I am supposed to say Enuani. Jesus. So that we can flow together. Okay. Okay, sir. Please. There is something that I want to ask you, sir.
in Enuani, we have Ikeyano Kwana Funi Nisiebo. I don't know Nununwe. You people know about Ikeyano. Ikeyano Kana Funi Nisiebo. Ojo ano we fire akwa la mere. Ika wabu ewu nizebo now or Enuani. The four elders died after the first person, second, third, fourth. Yes. Makani Yoruba nwene. Okay. So Oba no we had the last one. Oga de yema. That was sir. Ya me wata mmeme zuzu me ndị ka anya azụ ke me nke akpọfọ iri ala mere means ifo iri ndị iche biri mega iji na-enwezi respect. Ya ka nche mani that Ikeyano ka nche mani nunu nwe ebe ọ bụ na unu nwe Ikeyano n'ugbolu ya bụ na ọnụ bụ Enuani ya bụ ife na-asọ m ụsọ na-enye m joy ya bụ ife enye m joy maka na unu abụzini Yoruba na maka na Yoruba enwene Ikeyano kwa na afụ n'isi obo Yoruba enwene ọmụrịa kọwachi ọ ga-adị ya mma bros. Okay, mụ achọrọ ịmara I'm on festivals now achọrọ ibido now by like August na ọ ndị emesi festival like ugbodu now ị ga-enwe ike kọwa na wanting ife about your festival kunu si ebido the time to start and the time unu ji finish. So the whole Anyocha that within us like Onichuku because we still have brothers the place they call Ukunzu we speak the same language with Ukunzu Yoruba then we have part of it in Ubulubu we have part of it in Obomba. Okay. Because that Ubulubu most of them that speak that Olukumi they from Ubodu here to guys to relocate to that place. So that's why if you go to Ubulubu now, we have Ubulubu Ubodu. So those people is from Ubodu here to that place. They speak the same language. Ukuzu speak the same language too. Olukumi. Okay. So what do they far for? Okay. March stroke April, Onwa Puha na March ending waka. But don't escape that March ending, no Puha April waka. Ndị akazụkwa anyị bụ onye isi ugbu ya bụ ndị buzini waka. The greatest person there, the senior yaka. But before that, they will meet with the kingsmen and the king. We start our festival so time we are expecting the moon. Once the moon comes out we be there the 14 days we are marching nature. That is the end of it that year. Okay. So on that month where je check on what pusha is it about August or September? At times towards March ending if ofu apuha at times I have by first week of April if ofu apuha. So when that feast all that by March to April. Okay. Ya bụ ịkpagala. Okay. Okay. So yeah, but now got again now. Unu emege o got again now. Unu emege nke unu. The same time ka anyị na ndị Anọcha North si eme ine anyị sọpụ iche. Okay. Mana ịwa ji bụ ji ọfụ kwa na-awa. April, May bụ ji mbụ, odinya bụ April, May. Mana onye ọbụla na-awa ji na data Enuani as a whole. Ịgafesi ọrịa gbadama wee lue across the bridge wee jeme n'Igbo land bụ ebe August September kwa ji awa ji. Before yes.
So Igbane. Okay, sir. Dalu kisi kọwa na because na no why dey confused. Mero ma no si na oyugbodu na Enuani aza ọla. Abasi nke buzi ọla. Oye Enuani aza ọla. Na ịchọ ka anyị mari ife meni ogeji bụ na Enuani mmadụ na-aza ọla. Mmadụ na-aza runke. Sukom. Oye ase gbaweni mana bụ ndị Enuani. Ya ka anyị ji si ka ịkọwakwa na anyị small. Ịka ụmụ m now. Nwe Tobi, my third daughter Afa bụ Oluwa Tobi. Yeah, interesting. So mana omeji unu chi inye omeji. Like that. Even you watching Ugodo, children nowadays, we actually so Lukumina was here with Enuani. Okay. Omeji unu. Akwana iyi wase ibu efe yebu. No anyi obu na efe. Enuani bu efe. Anyi bu ewu. Yes. No, the language is made with together. So go see it. Dalu agade ye mma. Unu omeji unu bek unu eje pe omeji na king unu chi ikran king. Ka onye ga-abịa chi unu king. Is it from the Igbo side or from Edo side? Yoruba side. Yoruba side. Anyị nwe anyị onye na be anyị na ọgwachi ukwu. Eze okpu n'ori. Another bụ ebe wenye that originally bụ royal family ka wa si eri. Eri ya do. Onye amani fama dia we sie jide sie because of my na. So we be from that royal family who know the background of the history of that throne. Okay. So people can say you reserve for Oliha. Okay. Ife wozi n'anya bụ na unu adọwaiga bụ na unu adọwaiga. O nwezi n'ife na ebuchezi unu azụzi unu adọwaiga nke unu. Ya ka nchọhazi. Nke agaiga. Ọ ga-adị ya mma ya ka nchọ ịma na unu adọwaiga. Ị ga-adị. Nke nji ya bụ na dị mma. James the voice of Enuani.